Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 25. Amazaya dị afọ 520 ma ọ malitere ịchị. Ọ chịrịkwara 9. Aha ya bụ Gideniọn, afọ 29 n'ime Jeru ụlọ nne ya, site na Jerusalem. O mere ihe dị mma n'anya Jehova, mana ọ bụghị n'obi zuru oke. Mgbe o guzobere alaeze ahụ maka ya, o gburu ndị ohu ya bụ ndị gburu mmadụ, gbuo nna ya eze, ma o gburughị ụmụ ya. Kama o mere ihe edere n'iwu na n'akwụkwọ nke Mosis, ebe Jehova nyere iwu sị, ndị nna agaghị anwụ maka ụmụ ha, ụmụ agaghịkwa anwụkwa maka nna, onye ọbụla ga-anwụ maka mmehie ya. Amazaya wee kpọkọta ndị Juda, wee họpụta ha ndị isi nke puku kwụrụ puku, na ndị isi nke narị otu narị, dịka ụlọ ndị nna ha si dị. N'ime Juda na Benjamin niile, o wee họpụta ha site na ndị dị afọ 20 na karịa, wee chọta n'etiti ha 300,000 ndị a họpụtara ịga agha ma na-ebu ube na ụta. Ọ rịọkwara Izrel ka ha nye 100,000 ndị dike maka 100 talenti ọlaọcha. Ma otu onye nke Chineke gwara ya sị, "Eze, ekwela ka ndị agha Izrel soro gị gaa, n'ihi na Jehova anọghị n'etiti Izrel na n'etiti ndị Ifrem dum. Ọ bụrụ na ọ bụghị, pụọ lụọ agha gị, kama Chineke ga-eme ka ị daa n'ihu onye iro, n'ihi na Chineke nwere ike inyere aka na iweda ala." Amazaya wee sị onye nke Chineke, "Gịnịzi ka anyị ga-eme maka 100 talenti m nyere ndị agha Izrel?" Onye nke Chineke wee zaa ya sị, "Onyenwe anyị nwere ike inye unu ihe karịrị nke ahụ." Amazaya kewapụrụ ha, ya bụ ndị agha si na Efrem, bịakwute ya, ka ha wee laghachi n'ebe ha nọ. Iwe ha wee dị ọkụ nke ukwuu megide Juda. Ha wee laghachi n'ebe ha nọ n'iwe dị ukwuu. Amazaya wee gbaa onwe ya ume, duru ndị ya, wee banye na ndagwurugwu nnu, merie ụmụ Siel 10,000. Ụmụ Juda kpọrọ 10,000 ọzọ, kpọta ha n'elu ụlọ elu, tụda ha n'elu ụlọ elu ahụ, gbọtuo ha niile. Ma ndị agha ahụ, bụ ndị Amazaya chụpụrụ ka ha ghara ịga lụso ndị ya ọgụ, wedatara n'obodo ndị dị na Juda, site na Samaria ruo Bet-Horon. O gburu 3,000 n'ime ha, ma sie ọtụtụ anụ n'ime ha. Mgbe Amazaya lọtara site na igbu ndị Edọm, o wetara chi ụmụ Sia, mee ha chi ya, fee ha ofufe, ma surie ihe nsure ọkụ n'aha ha. Ya mere Jehova were iwe megide Amazaya, wee zigara ya onye amụma sị, "Gịnị mere iji chọọ chi nke ndị mmadụ, bụ ndị na-enweghị ike ịnapụta ndị mmadụ n'aka gị?" Mgbe ọ na-agwa ya okwu, ọ sịrị ya, "Ha mere gị onye ndụmọdụ nke ndị eze. Kwụsị ime nke ahụ. Gịnị mere ha ga-eji tigbuo gị?" Onye amụma ahụ kwụsịrị, wee sị, "Amaara m na Chineke ekpebiela ibibi gị, n'ihi na ị mere nke a, ma i rubeghị isi n'amara m." Amazaya eze Juda wee kpọkọta ndị mmadụ, zigara Joash nwa Jehoahaz, nwa Jehu, eze Izrel ozi sị, "Bịa ka anyị chee ihu." Ma Joash eze Izrel zigara Amazaya eze Juda ozi sị, "Osisi uke dị na Lebanọn zigara osisi sida dị na Lebanọn ozi sị, nye nwa m nwoke nwa gị nwaanyị ka ọ lụọ." Anụ ọhịa nke dị na Lebanọn wee gaa zọpịa uke ahụ. Ị na-eche, sị, "Lee, i meriela Edọm, obi gị na-akwakwa gị ka ị tụrụ ọnụ ugbu a nọrọ n'ụlọ gị. Gịnị mere i ji kpọọ isiala iji merụọ onwe gị ahụ, ma wedata Juda gị?" Ma Amazaya egeghị ntị, n'ihi na Chineke chọrọ ka e nye ya ha, n'ihi na ọ chọrọ chi Edọm. Mgbe ahụ Joash eze Izrel pụrụ, ya na Amazaya eze Juda, wee hụ ibe ha n'ihu Bet-Shemesh nke dị na Juda. Juda wee gbuo ikpere n'ala n'ihu Izrel, onye ọbụla wee gbaga n'ụlọ ikwu ya. Ma Joash eze Izrel kpọrọ Amazaya eze Juda, nwa Joash, nwa Jehoahaz, Pahas, gaa Bet-Shemesh, kpọta ya na Jerusalem, wee kwatuo mgbidi Jerusalem site n'ọnụ ụzọ ámá Efrem ruo n'ọnụ ụzọ ámá Nkuku, 400 cubit. O wee chịkọta ọlaedo na ọlaọcha niile
na ihe niile dị n'ụlọ Chineke na Obed-Edom na akụ dị n'ụlọ eze na ụmụaka ndị ejidere wee laghachi Samaria. Amazaya nwa Joash eze Juda nọgidere n'ọchịchị afọ 50 mgbe ọ nwụrụ nke eze gasịrị. Joash nwa Jehoahaz eze Izrel. Ma ihe ndị ọzọ Amazaya mere nke mbụ na nke ikpeazụ, ọ bụghị n'akwụkwọ ndị eze Juda na Izrel ka e dekọrọ ha. Mgbe Amazaya hapụsịrị Jehova, ha mere aghụghọ megide ya na Jerusalem. Mgbe ọ gbagara Lakish, ha chụsoro ya wee gbuo ya na Lakish. Ha wee buru ya n'elu ịnyịnya wee lie ya na nna nna ya n'obodo Juda.